Excellency PN Director, Julius Media Nigeria, Your Highness will welcome you, sir. Tisa Anugu, Esuku Member representing alongside with him is Chief Austin Jidor for JP. May I most humbly invite to the microphone Pastor Gladys Mwampo. That something is happening in the family of Sir and Mrs. Okafor. Shout the loudest hallelujah! Shout the loudest hallelujah! Joining us is shout the loudest hallelujah! You are the most high church of days, unchanging changer, our Ebenezer. You are the most high. Because of this day, we want to take another song in honor of the chairman and the wife. 50. If Jesus tarries, we will never hear any bad news from NNAEMEKA and Tony. It shall be well with these two people. In the mighty name of Jesus. It shall be well with their children. They will not have, oh God, any imbecile in their family. They will not have, oh God, any demonic attack in their home. In the name of Jesus. It is a new season. Your day of joy has come. Your day of abundance has come. In the name of Jesus, in the name of Jesus, you will never die young. You will arise and shout for your right has come. The God of the Lord is looking at me very well. Put your hands together for the Creator, our Lord. May God be with her.
The president of the Chikasi Group, very much the Maryland Navy, Obatako, ready for the action. We therefore take him a day home, lying and order. As comments. For now, we shall continue with the entertainments. Chinyere Udoma, my sister, Sister Manaji Udoma, we need you. We equally want to say welcome to Mr. and Mrs. NNAEMEKA, Nikki. Welcome. Mr. Alpha say of Compliance Communications. You are welcome.
is specifically meant for them. Maybe you are not from those states and you did not come here with them prior and your same position. To enable us to move straight to the business of the day. There is no how our in-laws will come all the way from Edo State and women precisely, and they will kept standing for no just reason. Please play with us. Please, we are still making a passionate appeal to those people. On the Igbo television, Babando, Ndibo. iPhone, Bible, Bogma, Beremepe, but on the Bonyebo, Nife Malaga. Mwambo, Pastor Gladys, Shinton Wanko, Omabu, a company pastor of Chikasin Group of Company, and Abum pastor. I know Nigeria, Abumonia Nigeria, Bonibo, and then I know overseas, name mission work. Keko bidigi no patata nwa Chikasin na anodi. Actually, Obi the moment because since after Garaga, no nekpere na ihe na akpọ marriage counseling egwa ha ihe kwesịrị ime before ha alụọ di otu o kwesịrị ibi n'ezinụlọ di ya ma ha lụcha so mụ na ha abụọ nọ na okwu nne na nwa for the past 2 years ma di ya ma ya nwa and obi dị m ụtọ na osisi m lere bidoro na-eto etogidela togide topụta today na ọ ga-ebizi n'ụlọ nke ya and obi dị m ụtọ n'ihi na nwoke na-alụkwa ya nwere ụjọ Chineke ya bụ nwatakịrị bụkwa na-asa nwa ọmalịcha nwa ege anyị akwa nwa Chineke emena n'ọnọdụ o nyere nwatakịrị na agbanyeghị na nna ya nwere ego agwa ya dị iche ọ dị humble ọ dị umeala and umeala ka nwoke chọrọ na ịlụta nwaanyị and ekele dị Chineke na nwatakịrị na-alụ dị taa nwere umeala and nna ya eji ya egwu anyị na-ekele gị kedu ndụmọdụ na-enye ụmụ agbọghọ na ụmụ okorobịa na-achọ ịlụ di na nwunye? Ndụmọdụ m na-enye ụmụ agbọghọ na ụmụ okorobịa chọrọ ịlụ di na nwunye bụ ha gaa n'ekpere ha ga-agbunye ikpere kpọkuo Chineke ha wepụ anya na Mercedes wepụ anya na Jeep wepụ anya na 5-star house ha ga Chineke nna nye ha di nke ha ihe niile ga-abịa na mmezi n'ihi na akwụkwọ nsọ si buru ụzọ chọọ alaeze Chineke ezi omume ya ihe ndị ọzọ na-akpa gị Chukwu na-ahụ maka ha adị di gị bịakwa ihe ọzọ m na-agwa ha di gị bịa edinara na akwa ndị na mmehie with your husband ga-alụ gị chere mgbe ọ pụchara ụgwọ isi gị wee dịa gị you are free to present yourself your private parts to that man ekwela ka o dina gị before ga lụọ ya maka o dinacha gị ya hapụ ga chọkwa onye ọzọ dina bunye gị obi mgbawa ndụmọdụ na-agwa ha bụ unu nwee ndizi ọ ga-adịrị unu na mma Chineke ga-ewetara unu ezigboto di kpọkuo Chineke ndị nwoke kwanụ unu jisike unu alụkwana ụmụ nwaanyị na ịntanetị na Facebook unu dị bold enough pụta nwaanyị chọrọ ịlụ si ya na-ene ekpere na ekpere ịbụ nwunye m bịa ka anyị ga-alụkọ dani na-ata onwe gị ahụhụ aga na Facebook si na ịlụ nwaanyị ọ na-awụ ọkụ like that kpọkuo Chukwu ọ ga-enye gị di nke gị and onye gị nke gị onwe onye ga-eweta mgbaghasị n'ime ya. Anyị ekele gị ndị Igbo ọrụ nụrụ ka o si ada n'ihi na ntị na-anụ ihe adịghị ha ka okpu ata. Anyị ekele kedu o nwere ndụmọdụ ọzọ ị chọrọ inye ndị Igbo maka ịgbarapụ asụsụ Igbo? Ndụmọdụ ọzọ m chọrọ inye bụ ala Igbo anyị mara mma o juru na oil well mineral resources and ana m enye ndị nne na ndị nna iwu ndụmọdụ si na lekọta na ụmụ unu nye ha ndụmọdụ nye ha moral instruction kụziere ha ihe ka esi esi nri ka esi elekọta ezinụlọ ka esi alụ di ha kpakọta nwa gị ọnụ bifo ọla na di ọgọdị na nwa gị emebiela bịa nabata Jizọs nabatahụ nwa gị si ya na ihe ga-adị ma kasie ya obi si ya nọ n'ọjị na Chineke n'oge ya na-abịa ụfọdụ ụmụ nwaanyị taa eruola 30 years 40 onwebe nke lụrụ di ọ na-ewute ha sị ka ekwanụ mgbe m ga-alụ di
ha ekwere na-aba na ihe ọjọọ. Nigerians unu abala na ihe ọjọọ. Ndị Igbo unu chere Chineke ga-enye unu di. Anyị ekene gị. Yeah, thank you. Olumọ ekene ndewo. Welcome. Isika, my lord, ndewo. Because with respect to our tradition, after the arrival of the in-laws, the official arrival, they are expected to be comfortable in their sitting positions, and thereafter, just found they will. Then you can go very sure that our in-laws are comfortable. Everybody can go. Chiefs are elected to come from you and leading the delegates. The Joe, my very, very warning. Unu na ayo ga-afụ na ndị nne niile ezuru ezu na-ekene na doing their stuff is their time. All others will please get ready. Mama, when you see overdose, I'm a medical response here. That's of a case overdose. Only overdose. We have a professors here, medical professors. Fajiri kamba si mechie gate ezuo na no echie no ụzọ. Dr. Ifanuba is also the chairman of Jetties and the Petroleum Tank Farm Association of Nigeria. We welcome him, sir. In the entourage, you can see Chief Barrister IFUNANYA Okoye. In that I also can see Chieftain Etokwe Omenine, who got that Nigeria. We also have the president of innocent group companies. President of the Igbo Closing Company, the IVA, and etc. You pay us so much people. Jetties and the Petroleum Tank Farm Owners Association of Nigeria, NNAEMEKA, the heavy man, the moving train.
Yeah. I'm not okay. People are breaking my leg. I had it. I had it. I had it. NNAEMEKA is ready to come out now. It's that everybody should please get seated, except for security men and pressmen only. Every other person is expected to be seated, please. I don't NNAEMEKA is ready to come out now. The princess of the day. Everybody is please expected to be seated. Except for them.
request from our in-laws. I will send somebody from my Governors Forum, Federal Republic of Nigeria. Special Advisor to Goodluck Jonathan on Economic and Finance. The governor who has succeeded in removing 3 sitting governors from seats. The governor who has went to the Supreme Court and among the governors tonight we have Honorable Dr. Mrs. Uchekunyife, Chairman of the Environment, Federal House of Reps. We equally have Dr. Hakabo Gene. We have Honorable Oseroka SAT and Member States. We have Deputy Governor Member States. Yes.
thank the immediate Minister of Communication, Professor Mrs. Dora Akunyere. Thank you, dear. Thank you again of that office in Anambra onye nke unu Ben Ugochukwu Ikeokwu wee bụrụ ka o si dee n'ụbọchị nke taa
ụbọchị nke Chineke gọziri anyị nọ na Nnewi na be Chikasin. Ugbu a aga m egosi unu nwa okorobịa afọ okorobịa afọ ogologo ime ya. Ọ bazighị ori etụpanye bụ ọka atụpe n'ihi na ọka chara acha eji anya ama ya, ọ bụ aka ka eji atụpe ya. Nna anyị gwa ya ekene m unu. Dịka obodo ndị Igbo afa gị na ife eji mara gị? Ihe eji mara mbụ nnukwu Christian Chike. Ya. Unu arụgo ka o si dị. Anyị chọpụtara na ọ bụ unu nwa bụ aka mere ụkwa o wee bụrụ aha n'ụbọchị nke taa. Anyị na-ekene Chukwu na anyị nwere ohere ime mmemme dị otu a. Ọ bụ ihe aṅụrị nye anyị na anyị dị ndụ a na-enye nwa anyị, nwanne anyị, enyi anyị ka o jee nụọ di. Ọ bụ ihe aṅụrị nye anyị. Anyị chọpụtara na ị bụ ofu onye n'ime ndị Chikasin Group of Company. Kedu ọkwa gị ma ọ bụ ọnọdụ gị na ụlọ ọrụ a? Ọ bụ m bụ onye ji igo ife ọbụla a na-ego ego, ife eji arụ ọrụ, ife eji ahazi na ife eji eme ọtụtụ ihe n'ụlọ ọrụ a na-akpọ Chikasin Group of Companies. Na-asụgharịa ya, ọnọdụ m na mbụ AGM Group Procurement. Na ememme a na-eme abụm onye isi nhakọ ya, gaa na nhakọ ya, na-ekelekwa Chukwu na ọ na-aga nke ọma otu anyị tụrụ anya na otu anyị si rịọ Chukwu amara. N'ụtụtụ taa anyị fụrụ na mmiri bịara zuo mechaa anwụ wakwa, o wee bụrụ ọrụ ebe nke Chineke. Ndị mmadụ bịara ebe a n'ụbọchị nke taa, kedu ihe ị nwere ịgwafa? Na anwụ ma mmiri ha niile bụchi ngọzi Chineke na-enye. O nyere anyị ngọzi site na mmiri na mgbe ụtụtụ. O ruo oge anyị kwesịrị ka eluigwe dị mma, anwụ apụta ime ka ọnọdụ anyị maa mma. Ya anyị nwere ịgwa ndị bịara be anyị n'ụbọchị taa bụ na ha emeela nke ọma, bịa nọnyere anyị eme mmemme dị anyị mma. Ha emeela bịa nọnyere anyị enye nwa anyị, nwanne anyị nwaanyị na ndị na-anụ ya. Ha meela nọnyere anyị ka anyị nwee ike rie ya, ṅụọ, kpee ekpere, kene Chukwu n'ihi ihe ọma na-emere anyị. Obi bụ sọ anyị ụtọ ịbụ ndị ama na ụdị ihe ndị otu a na-eme n'ụbọchị ndị a. Anyị kere Chineke, anyị fụrụ ọtụtụ ndị ọrụ Chikasin Group of Company, ndị ọrụ a dị iche iche zuru ezu ebe a, nke a gosi na unu na-ahazi ụlọ ọrụ ọfụma. Ugbu a kpakpando ndị Igbo rutegoro n'ala Igbo gbadata na Nnewi, kedu ife ị nwere ikwu n'ọnọdụ a? Anyị na-enwe mmasị na kpakpando Red TV badata n'obodo anyị bụ Igbo. Anyị na-ekele Chineke na ha na-eme nke ọma. Na ụlọ ọrụ anyị na-akpọ Chikasin Group of Companies, anyị hụtara onwe anyị dịka ụmụnne site na onye isi anyị mbụ Chief Dr. Esi Okafọ ruo na onye pegachara mpe. Anyị hụtara onwe anyị dịka ụmụnne. Anyị na-emekwa ka ụmụnne. Ihe ọbụla gbasara onye ọbụla na-emekọta anyị na-emekwa ka ụmụnne. Onye ọbụla na-eme ife dị mma, anyị na-esoro ya. Onwekwa onye ihe dabara, anyị na-esokwa nọnyere ya, nke gosiri na anyị bụ ofu ụmụnne. Ọ bụ ọnọdụ anyị, bụ nkwupụta anyị, bụkwa ihe anyị na-eme n'omume. Anyị na-ekele gị. Anyị fụrụ na ya bụ asụsụ Igbo o gosiri na nne na nna ya zụrụ gị ọfụma n'ala Igbo. Anyị na-ekele. Kedu ndụmọdụ ị nwere inye ndị Igbo ugbu a? Ndụmọdụ nwere inye ndị Igbo mbụ ha bụrụ onwe ha. O nwere ife Chineke na-ebu n'obi eke mmadụ. O nwere ihe o bu n'obi kee ndị Igbo. Ọ dị m ka asị na ọ bụrụ na anyị amara onwe anyị, mee ihe dịrị anyị ga-abụ mmadụ na n'obodo a bụ Naịjirịa. Karịa nke a, anyị nwebụ ndị e nyere onyinye kachasị dịgasị mkpa nwere ọnọdụ dị iche iche. Ọ bụrụ na anyị ahazie onwe anyị, were onwe anyị kpọrọ ihe, ndị obodo ọzọ, ndị akụkụ ndị mba ọzọ ga-egwekwa anyị kpọrọ ife. Nke mbụ, achọrọ m ka anyị fụ onwe anyị n'anya. Anyị chọrọ m ka anyị nwee ịgba mbọ n'ime onwe anyị. Achọrọ m ka anyị jikọọ aka na-eme ọtụtụ ihe anyị na-eme ka o nwee ike mịta mkpụrụ. Nsogbu anyị mbụ ịgba n'otu n'otu. Ịnọ n'otu n'otu, ọ na-eme ka ọnọdụ anyị gbakasịa. Ma anyị jikọta onwe anyị aka, ọ ga-enyere anyị aka inwe mmeri n'ọtụtụ ihe anyị chere, ọtụtụ ihe anyị rịọrọ Chukwu, ọtụtụ ihe anyị tinyere aka omume. So ka Igbo were ofu obi, ofu uche na ofu ịhụnanya na-emekọrọ ihe ruo na anyị ga-eru n'ogo Chineke kara na anyị ga-eru. Anyị ekele gị. Ọ ya dịrị anyị mma. Ekelekwa m ndị ibe tụrụ nwa Chinemere ka anyị gbuchaa na abụ m omere ihe dike. Jisi ike.
Chief Barrister Ivy Obiokoye, Mr. Charles Onigo, Prince Eke Obi Ugunobi, Dr. Innocent Machuma Ivikaso, Chief Trainer of the Prince Abiwe, Chief Trainer of the Nigeria, and what is Barrister Osinze from the crowd. Look up. Cable network. I went out saying, no, get what did they? Nobody keep your data so I don't know work at Chicasin. But I want to channel in a jetty. Oh, former unity. Will former and men are not dindo. Came my body. You put it just on for my I make a IFUNANYA is one man. Magana, oh, because you don't know the kid where the numbers stack and the modern and you are born in our chicken. The modern name, yes, Apple. Oh, no, Bona. Never see Chukwanya. Obulu Chukwagara, Lugonia Ganogi. Kiari, Ichanya, come mad, where of Obulu Chinakara. Where get the Putigi. Yale Putina Bradi. A web consider batching Kata, I can acquire. Nanke Chikasin. Na you could pick a word and Yafage. Afambo, Sir Josiah is school more joke. Aha. On your back, Able. I'm when you move him near. Kedo Logana Chikasin. All of them are in charge of project department. All only in the age cement, na rod, na sand, no kutalo, on one area. I'm on this in and in area. I for now on all run has you of my patrona epa, they will not pachin catata. Kede afafo, kuku si far from Uncle the one or done. Uncle the one or drab on if fetching a canayo, or your motawan, ka or John or that, did you? I have to tell you for me, or if them, or if you can chineke. Na nezo cham mata, or webeji. Look at this in Otama, it takes in Rockway where Posoni, if angole, or Buri for Chancha, or if angole, I know William Nuquangole. I know Kanechineke, Papandon Ibo television, about a Pagon and Newi. Or where Boria, Iwo with a cozy dinner new Bompon, in the many Ndibo Jibrina, Afia, Marco and Dibo. I can the modern ways in a own order of Babando, where's the Bowa. Maka Korobia, no more border. Papa ndo zuru wani no kai na ayo ka ha na eme ịma na ife anyị na-eme anyị mecha anya gbaga CNN gbaga Voice of America na mara ọ bụ na anyị nwere nke anyị a nke papa ndo anyị a mana mma jugodu ebe ka unu nọ na Nnewi ka ọ na Lagos ka unu ka Abuja ka unu nọ na Nnewi a ka Lagos ka onye chọ unu ọ na Abuja ka ọ ejebe na Lagos adịmma isi ụlọ ọrụ anyị na mgbadata ebe a dị na Gostan Plaza Ekwulọbịa Agụata dịkwa na Nnewi ebe a anyị nwekwara isi ụlọ ọrụ na 57 Ogbufo Road iru ebe anwa ị ga-enweta ụlọ ọrụ Kpakpando Obiruagụ Palace ichekwa steeti ndị ọzọ ị ga-afụkwa Kpakpando mana ọ nke ga-adịghị nso ebe a so enwere m aṅụrị na ife a erutego anyị nso Ogbufo Road na Nnewi ka ọdụ so na ife ọrụ anyị bụzi ime ka ife yi na-ekwu ka ndị ọzọ ya onye na-eme emume
inwe ife ọhụrụ onye a na-eme ọgbọ kpakpando gharụzi ije chọba nke ndị obodo ọzọ iru ebe a na-asụ sọsọ oyibo so nke ụna a na-asụ Igbo na ọmaka nke anyị anyị na-asụ Igbo ọmaka so jisie n'ike. Anyị ekene ka ife tụrụ gị ndị be anyị na-etu m ọchịagha ọchịagha ka a na-etu na ọchịagha adịghị bọda na-ewe kwa anyị gbara ike dị nke a na vileji anyị maka onye ruo na be ha ọzara afa apụtazie amụ awụrụ ọchịagha Nnewi amụ ọchịagha na vileji ọchịagha ka anyị gbuchaa anụ anyị adịrị anyị mma imeela o ya ọ wee bụrụ ya ọ ga-abụrụkwa onye nke gị Chief Ben Ogochukwu Ikeobu kpakpando ndị Igbo na ala Igbo kpọmkwem na Nnewi ọ wee bụ na nke Chikasin ị ga-afụ nnukwu mmanwụ anyị na ya na ugbu a ka ọ goziere ọnụ ya gwu na onye ọ bụ nna ya ukwu anyị ekene daalụnụ. onye ka ị bụ mụ bụ engineer Linus Oseloka Ilozue, Managing Director Chikasin Group Manufacturing. adị mma ụnụ anụgwo ka o si wee dị anyị ma na ịmụ na onye Nnewi ya ka ọ bụ onye Anambra steeti. Abụ m onye Anambra steeti, abụ m onye Ụmụoji na Anambra steeti. Adị mma anyị fụrụ n'ụbọchị taata na unu pịrị nnukwu ụkwa maka na anyị fụrụ na ife bịara ebe a taata egwu dị. Kedu ka ọ dị unu na-arụ? Ọwụ onye a bụnyere shuga n'ọnụ ọbụbụ ị na-efu na iru anyị sọ Polina anyị dị happy n'imele ife sie ndị izulu bịalị ọ bụrụ ọ dịrị n'izu mmadụ ọbịa o nwere ga-emenụ ozie mmadụ ọma abịa kama na ịma nwere ọka esi eme ka ekwesị agbọ ya so na obibi anyị si aṅụlị tata ọ bụrụ ife ikele Chineke anyị na-ekele Chukwu. O wee bụrụ ya ụlọ ọrụ kpakpando ndị Igbo agbadapego ohere ka ọ bụziere anyị iji ya ugbu a were gwa ndị Igbo kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo ndị ka na-akwado ịnụ di na nwunye? Ndụmọdụ m ga-enye ndị Igbo bụ tụọnụ Chineke egwu. Chineke gwara anyị nkwa na onye ọbụla na-erubeli ya isi, onye ọbụla na-edebe iwu ya, onye ọbụla na-eme uche ya na ife ọbụla o tinye aka na ya na ọ ga-aga ọfụma. Ndị Igbo onye ọya na nwanne ya, onye ọbụla bụ nwanne ya n'anya, mee mmadụ etu ọ ga-esi bụrụ eme gị ọ dịghị mma. Ọ bụ na anyị na-eme etu a Chineke ga na-aza ekpere anyị oge ọbụla. Ndị na-anụ di na nwunye Chineke ga-aza ekpere fọ ọfụma, nyebe ezigbo di nyebe ezigbo nwunye ka fa wee nwee aṅụrị na di na nwunye fa na-anụ. So ka akwụkwọ aka anyị ọtọ fụ nwanne anyị n'anya na-atụ Chineke egwu. Ọ ya bụ ndụmọdụ m ga-enye ndị Igbo ibe m. Ọ dị mma anyị fụ na ụlọ ọrụ unu a dịka haziri ya ọfụma dịka onye isi unu na afọ m na maka na ka afọ ka unu niile zuru ezu ebe a o nwere ife ị nwere ikwu maka nke a? Anyị ji azụrụ maka ụlọ ọrụ ya bụrụ ọsọ ụlọ ọrụ anyị na-eme ka ofu ezinụlọ maka ijiri anyị na ụlọ ofu ụlọ ọrụ anyị ncha wee bụrụ enyi bụrụ ofu ezinụlọ ọlụcha n'ụlọ ọrụ ọgbọgwụ ife ọzọ dakwasị onye otu anyị ncha agbakakwa aka wee buo ya. Ọ bụla aṅụrị anyị ncha aṅụrịa, ọ bụla iru uju anyị ncha eruo uju. Etu ndị kwuru okwu si wee kwu ọ sị na happiness shared is very large and sorrow shared is very small. So n'ọnya etu anyị si eme anyị bụ ofu ezinụlọ onye agbata ije efu ịbụrụ na anyị yi ofu uniform igosi na anyị bụ ofu obi anyanwa. Ọ dị mma anyị fụrụ na ịhụrụgo okenye kedu ndụmọdụ ị ga-enye ndị nne na nna na-azụlite ụmụaka? Ofu ndụmọdụ anyị nye ndị Igbo ka m na-enye ndị nne na nna. Nne na nna ụmụazị na-ene nne na nna anya. Ụmụazị ndị izifa na-ama mafa apụta bụ nne fa na nna fa. Aba na-eṅomi omume nne na nna. Nne na nna na-eme na ezigbo omume ka ụmụ unu wee ṅomie ezigbo omume. Ụmụazị na-anụ nke fa fụrụ n'anya karịa nke fa nụ na ntị. Ọbara unu na nne na anya na-asị nwa ụmụazị fa asị na-asị ma fa na-asị asị. So nne na nna ka anyị zụọ na ụmụazị ọfụma n'ibidogodo n'ime ezigbo omume na ịtọ ezigbo mkpụrụ. Ọnwa mee ife ọjọọ ịpịa anyị ịtalị ịkụzielie ka o wee chenjie. Ọ bụ na ị mere etu a o bụla dị ife wee buo ọ taa akụ mgbe a o nwere ife ị ga-emenwuzi.
so nne na nna nweenụ efe maka ụmụ unu. Ọtụtụ nne na nna na-achụ ego kịta chezọ na fa mụta ụmụ. Mgbasị ikpeazụ kwa na ọ bụrụ ego ga-enye anyị aṅụrị. Ife ga-enye anyị aṅụrị bụ etu ụmụ isi wee mee during the time of harvesting. Ọ bụrụ ego ọbụla inwe na bank ma ọ nọ ọbụla inwe nke na-enye aṅụrị eji ana mgbasị ikpeazụ bụ ụmụazị, omume ụmụazị, achievement ụmụazị. So ka agbapụtala ụmụazị oge. Anyị ekene kedu ife tụrụ gị? Ugochukwu na ụmụ ojii. Ugochukwu na ụmụ ojii, ọ ya adịrị gị mma. Ọ dịgịrị gị mma dị. Kpakpando na-ekene. Imeela. Yes. When you say Papa, you say Guyana. Jesus Christ, onye nwanyị. Make it not break our glass. We'll take a small, you lock them all. Don't break that up. Make it not lock my sister like that.